Akanachi Anambra State bụ ọkammụta Chukwuma Soludo Akasiela ezinụlọ nakwa ndị ufuma gbasara ọnwụ late Maazị Sylvester Ashiegbu bụ onye bụ nna Komishona na-ahụ maka ihe gbasara ọdịmma ndị inyom nakwa ọganiru obodo bụ Odoziaka Ify Obinabo. Maazị Ashiegbu nagoro mmụọ bụ nwafọ Umogem Village ufuma na kansụl ime obodo Orumba North bụ onye nwụrụ ka ọ gbachara afọ 91. Onye ntị akụkọ anyị bụ Emmanuel Chigbata gara ya bụ mmemme enyemozu maka ọrụ anyị akụkọ ka o si wee gaa. Ya bụ mmemme elimozu nke ya bụ ya lara mmụọ dọbatara ọtụtụ ndị ikusi mmadụ gụnyere ndị ọrụ gọọmenti steeti a nakwa ndị ụkọchukwu ruru mmadụ 36 bụ ndị ụkọchukwu ndị Katọlik nakwa ndị ụka ọzọ. N'ozi ya ka gọvanọ Soludo nke ọ bụ osote ya bụ dọkịnta Onyekachukwu Ibezim nọchitere tiri ya bụ ezinụlọ aka n'obi n'aha gọọmenti steeti a nakwa n'aha ndị Anambra ma kwuo na ọ bụ ihe mwute ma ọ bụrụ na mmadụ nwa nyegara ndị ọ rapụrụ ma kwue na ọnwụ bụ ụgwọ onye ọbụla ga-akwụrịrị. Ọ gbakọrọ ya bụ ezinụlọ ka ha nekwasị nzọụkwụ nna ha ọkachasị n'ebe udo dị nakwa ịfụnanya. Ọ gbakọrọ ya bụ ezinụlọ ka ha guzosie ike n'ụdị ndụ nna ha biri bụ nke rapụrụ ha udo na ịhụnanya nakwa ịdị n'otu. Onye odeakwụkwọ degara steeti a bụ Kammụta Solochukwu Lobelu, Komishona na-afụ maka ọrụ pụrụ iche ọkaiwu Sly Ezeokenwa, onye bụ Deputy Majority Leader n'ụlọ omeiwu na steeti a Honorable Emeka Afoka, osote onye isi ọhaneze ndị Igbo gba gburugburu Chief Damian Okeke Ogene nakwa nwunye osote akachibugoro ala Nigeria Oriakụ Ifeome Ekwueme tiri ya bụ ezinụlọ aka n'obi ma kpọkwue ha ka ha ghara ịbụ ndị ga-eru uju dịka dị na-enweghịzi olileanya. N'okwu ya n'okwuchukwu n'ụka ya bụ elimozu nke ọ bụ Very Reverend Father Jude Onebunde nọ n'isi ya ma bụrụkwa nke ndị ụkọchukwu ndị ọzọ nyekwara ya aka na Umogem Primary School Ufuma ka Very Reverend Father Longinus Egbeọnụ sịrị na mmadụ ga-aghọtarịrị mkpụrụ ọkụrụ ma kpọkwue ndị nzukọ nakwa ndị bịara iti ya bụ ezinụlọ aka n'obi ka ha na-eme ihe dị mma ma si n'ihe ọjọọ pụọ. Ọ gbakọrọ ezinụlọ ahụ ka ha mụtakwa ọtụtụ ihe n'ụdị ndụ nna ha biri. N'ikele onye ọbụla bịara n'iti ya bụ ezinụlọ aka n'obi ka Oriakụ Obinabo nakwa nwanne ya nwaanyị Oriakụ Blessing Nweke kọwara nna ha dịka onye na-ekwu eziokwu ma bụrụ onye a na-ewomi omume ya ewomi ma kpee ekpere ka Chineke nara mkpụrụ obi ya na ndokwa. Ọtụtụ otu dị iche iche, ọgbọ dị iche iche, ikwu na ibe nakwa ndị enyi bụ ndị bịara mgbalụ na ya bụ mmemme. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.